abịa ekwe ọkịkọ maka na ụmụche ndị iri ngwere ọ bụrụ na 30 bilion nwụrụ n'agha mara na 10 ka agụụ ha ya nke a taa ya echi secret ụfọdụ abụrụ agụụ na-akọsịsị the trouble to everything to God be the glory na nka na nkịta ya na-aka akịka after how many years of it ele egbe hegide n'elu ọkụkọ ekpokogudu ụmụnya ka o chekwa maka na ọ marụ na nta ndụ ụmụnya ka egbe chọtarụ mụnye irugide ala ya ọgụde maka na ọ marụ n'oge jekoje mite kpụrụ egbarakata tigide akwụshighị egwu ejide ọdụnụ maka na egbarakata abụghị egwu ikorodo alụ n'onwe onye na-abịa kwagide egbarakata anyị nụrụ ụba anyị bịara ugburu egbe mmadụ gụ na-adachichi ka isi ụkwa mana ụgọda amaghị na ọchụgụde ngwere na-enye n'onwe onye ji ekwu isi n'ụhọ elelelele tọntị n'alụ ka ịbịa n'ụmụakụkọ anyị. So n'agha the civil law as it were, and anọ m na BIAFRAN side being an Igbo man, because ọ bụrụ ife mmadụ na-like ka ya na-akọ oge niile ka ọ dị very painful. I was such a time at the Joanne. Then you Atala. otu a ha na-abata otu a ka a na-egbu mmadụ otu a ka aeroplane na-anọ n'elu na-atụ bọmbụ onwe mgbe plenu bịara n'ụmụahịa egbugide mmadụ Awụsa nọ ndị Igbo agba ha egbe ebe anyị nọ kpata o nwere akụkọ uche anaghị echefu o nwere ụzọ ụkwụ ga aja niile bilite kọba akụkọ ihe mere mgbe gara aga o nwere ihe aka ga-emetụ ọjụba ajụjụ maka na anya akwụgo aka emetụgo mana ajụjụ kejuru n'ala lobi ya o nwere ụda ntịnụ akpata oyi ezuo ya ahụ niile akụkọ ihe mere na-aba anyị bụ aki ekweghị ọtịta dai uche amarago ihu desuru. So then what I sound up at onye ọbụla chọba ebe oge ezo ife afịaba gaa na ife ndị mmadụ na-eme na main road ọsọ fada agba gaba je teki ekọva na amara ma ndị nke dị saịdị ebe a na-achọ ịtụ ndị mmadụ ụfọdụ abụrụ tọọ ya nago so hardship everywhere. Oge afọ ife a na-akpọ ndị anyị nwa ebe a bụ ndị Eastern Command, because asịsị originally oge nsogbu bịara na Nigeria after the coup, mana from coup ife niile azụwere bido wee mesịa ya na ewu egburu ndị Igbo n'ugwu Hausa mesiziri ndị be anyị natara anata onwerozi onye chọrọ ịnụ about Nigeria do a na-emekwa udo dị enwere abụrụ conference eje ebe afọ udo elo na-egosicha n'ife niile etu esiri kwuo ebe ọ na-anatazia ọbụrụ ife egwu ka a na-eme ndị Nigeria fed na Ojukwu sort of outwitted them and they wouldn't agree to ife niile ife ekwuziri nwere nke emeziri implement ife ọzọ anyị nọziri a na-ekuzi Nigeria ndị Nigeria invade Biafra. At first, follow the passing all police action, which will end within 24 hours. Ihe mere bụ na ndị agụụ na-ekwu nwụwara nri ya ọ nke e nyere papa anyị nọ ọ nke e nyere mama ọjọọ emene ogene nta ọ nke e nyere nwa mmụrụ rie mgbe o mede ndị amụrụ ọmarịcha nwa na-amakọ
na-ama ka okụzeghị ya aja ama mgbe ibe na-ekwe egedege ikwu onye ọ dị nke ọ na-achị Ịkọrọ ọnwụ dara na be anyị mgbe gara aga mmiri manyụrụ ọnwa akwụchara n'ọmụ nkwụ asịkwana m ekwuna maka na ọ na-abụ mụ na ndị okenye kpawa anya ha niile na-akọ akụkọ ụfụ mkpamkpa dị egwu kpara na be anyị mkpamkpa dị egwu kpara na be anyị maka na-erugharị taa onye mere anyị niile ekweghịkwa ala mma na egbe ogbunigwe na agụụ bịara anyị ọbịa gbasasịa ili na be anyị niile anyị bịakwutere anyị na-akwadoghị akwado gaa n'ezinụlọ niile were ihe anyị bịara dịka ide mmiri kpochapụ ọtụtụ ndụ ụmụaka ghọrọ n'ike tupu ha chaa echefughị m nwa mgbe ofesi gbara onwe ya ọkụ n'iwe ọtụtụ lara n'agha ọtụtụ bụ ihe jikọrọ ha ọtụtụ bụ ejirimara ha ọtụtụ bụ ọṅụ udo na ezumike akụ na ụba anyị niile gwụrụ agwụ nke ka nke bụ na ya bụ agha ka na-erugharị ncheta ihe mere anyị echefughị nke ya bụ maka ncheta ndị niile anyị furu n'agha mmadụ gwụrụ ajesikwa atagide afụfụ nke anyị jere ije for 3 days tupu anyị nata Enugu a 3 good days anyị fụrụ ya pụ ya ozu ị ga-akatife ozu mmadụ na-atọkwa gbachie ọka na-egbu mmadụ amala anyị fụrụ arụ otoro mma ka mmakọtakwa okwu agha e nwere ndị isi be ha gbapụta plen nwekwa bọmbụ tugbuo ha n'ụzọ ị ga na-afụ ozu ndị mmadụ mụ na onwe m gagidere ije nweziri ike ịga ije buru m tie na trọk anyị ji buru ngwongwo onye maara ihe ama achọ ka agha daa maka na ọ bụghị ezigbo ikuku ma ndị na-egbu ma gụnwa a na-egbu ọ dịghị fecha ọtụtụ ụlọ ọtụtụ ebe ka ha ga-abata na mgbusichaa mmadụ na-esuru ebe ahụ All the very painful. And even you see, all so painful to me because the first casualty during the war, one of my best engineer officers. In fact, I lost 3 officers. I would have more than I like Yanelota. Ọ dịghị ihe anya hụrụ gbaa mee anya ahụla ihe gbara ya mee mana anya kpọrọ anaghị n'iyi ebe ọ ka dị n'isi anyị ka ọ dịrị idozi ala anyị ka ọ dịrị anaghị agbakwa ka arịela ọjị ka anyị jikọọ aka hichewe ebe anyị anya mmiri nke anyị megoro n'otu ọ fọrọ ọhụ njikọ aka nkwụcha abụghị ụjọ maka na ihe ụga na-ata ntị na anụ ya anya na-ele anyị bụ anyị iwe mana mgbe ọbụla anyị jidere akpụ egwu atụgbo ofe agha adịghị mma ịhụkwa agha adịghị mma ịhụkwara ndị nwụrụ ndị agụụ gburu ịhụkwa ndị nọ n'ọhịa ọrịa maka ụkwachi a na-ekwukwa okwu si ekwutekwanekwu agha ọnọdụ anyị tara ahụhụ It wasn't so easy. Ife siri ike. So most of it, if I Jakai with like kind of Ogunigwe. Even the armored vehicle I will have, or I want Jakai. In fact, the Akokayano now at a boy, a Jido Fuego, about Onion Kada, Onion Cause they blew the same gun. It was as bad as that. Okwu maka na sina ya agaghị eji n'ọkụ gbara ọzara hapụ ije gara ya na nna ya na-adịghị aga n'agbanyeghị na akụ na ụba anyị niile soro aghala anyị ka na-aracha ofe ejiri okporoko sie ọchụnwa ọkụkọ nwekwa ada o nweghị ihe ijiji ga-eri ka ọ ghara ka ehi ka anyị gbadokwa anya maka na enwe hapụ osisi aka akpara ya ka anyị gbadokwa anya maka na ụbọchị aka hụrụ ntị ọma ya ụra okwukwe n'aka
ghara nkụ aka ọ bụrụ njide nụrụ ọnụ mo maka na-ekwughị ekwu mere ọnụ a na-ekwu na ọdụ enwe pere mpe dinta ewere ma na-egbuburikwa ya ihe egbe na-eri adịghị udele ma n'ọfọ ka nsị ya dị ire. Ọtụtụ nwụrụ maka obi mmapụ. O nwere onye ga-abịa agbatagasị ha na atụrụ bọmbụ na nne gị ma nna gị na ụmụnne gị ezinụlọ ahụ agwụ. Ọtụtụ ezinụlọ mechiri mgbe a na-anụ agha. So nri ya dụrọ and ebe ka ị ga-eje gota onwe mgbe afọ ndị be anyị na-eje ebe a na-akpọ afịa atak a na-azụ afịa atak bụ nri na-aga into enemy territory wee je gota ife nri anọ ife most people na-eme I got to go deep into enemy territory gafee even enemy soldiers. Medical nnu was very scarce. A na-eje all ndị attack n'etiti. Unfortunately, in my own case, I'm one of those that sent to detention. I was detained for nearly 5 years. As you also go to 10 million pounds Nigerian money then within a bank. Now we run an email operate for 1 day. And you have going in zero. This is all Awolowo's policy to make sure that Igbo man does not ever rear his ugly head again. So, if I understand Enyelo, onye ọbụla BIAFRAN, so we go within about 20 pounds. It was very devastating for every Igbo man at the end of the war. But thank God. Oh, Chechukwu ga-eru, ọ bụrụ uche mmadụ. Tata, a lot of Igbos elozogoriri n'anụ agha. Elozogo n'anụ agha. Asị o teketa o ji dị njọ, dịkwa mma. BIAFRAN ala anyị o. BIAFRAN aja anụ a na-agba egbe ọ na-ata nri. Bịa ka ifuru na egbe a na-agba igwe bụ mmebi isi egbe. Ala chitubere ugo anaghị anapụnwu ya. Osisi kpọrọ nkụ a na-ele anya ọdịda miwara mkpụrụ. Ihe egbe na-eri adịghị udele mma mana ụmụ Chukwu riri elu ọjị kpaa ya nkụ. Chi gị kwara gị akụ onweghị onye ga-egbochinwu ya. Ọhịa wọrọ anyị nkụ bụzi ebe azụmahịa anyị. Ala chi ya tere ude na-egbu ndị ya ka mmanya. BIAFRAN n'agbanyeghị nchọrọgọta nchọ niile ala anyị bụ achara na-egbu ọ na-eto. My price number go. For where? I go finish her. I can tell her she should be now because of to climb this mountain. Now you up front. Now you up full now. Come on. Finish her. Cross it. So come on. Yeah, we're here.
You guys should stop there. Stop there. We are going down from here. Going down from where? Right. Amara, this way. Where? At some point.